ọ na-abụ anọkata anọgharịa maka na ọ bụ mbugharị ka eji ere mbe enwekwa ọgbọ. Anaghịkwana na otu ebe ekiri mmanwụ. Ọ bụrụ na ị nwa adaa nwakwa ọzọ, ntị adịkwa. Hyginus azọ n'ahịa ugboro atọ, aka ada anya ugboro atọ. Ọ nọrọzie na-eche echiche ụwa ya maka na ike agwụla ya. Ndị edukọrọ ha na ha n'odobo aghachana ya. O chegide chechaa ike agwụ ya. O were otu ụbọchị ọ gaa n'ukwu osisi na-ezu ike, na-echekwana ihe ọ ga-ebido menwe, na-eche ka ọ bụ ya bidokwa ahịa ahụ ọzọ ka ọ bụ ya nọrọ, maka na ọ bụzi ụmụaka n'anya. Ka ọ nọ na-eche echiche a, o wee hụ udude n'ihu ya, ka ọ nọ na-akpa alịlọla ebe ọ ga-anọ. Ọ kpachara chọọ ka o konwe ya n'osisi nọkịtara ebe ahụ. Ọ na-abụ udude atụọ ọtụhie, ọtụọ ọtụhie, ọtụọ ọtụhie. Ihe a ka udude a megidere mere onye ugboro 5. Hyginus nọ na-ele ya na-atụ omimi. Udude a tụrụ nke 6, ọ nọ na-ezu ike maka na o nwetaghị ya. Wee ruzie mgbe ọ tụrụ nke 7, o wee weta ya bụ osisi wee tinyezie alịlọla ọ chọrọ ikonye n'ebe ahụ. Nwoke wee sizie n'ebe ahụ wee banyezie n'echiche, wee werezie ahịa nke ọ na-azụ na ka o si wee mee daa ugboro 3 wee tinyezie ya n'ihe udude a mere na onweghị mgbe udude a ji wee sị na ya ga-emezi. O wee hụ na kama mgbe ike gwụrụ ya bụ udude na ọ bịara zuru ike, zụchakwa ike, bidokwa nga ọ kwụsịrị, mezie metezie ya. Hyginus ewerizie adụ duo onwe ya ọdụ wee chọzie ahịa ọzọ wee banye. Ahịa ahụzi ka ọ banyeziri wee gawaziere ya. Gee m ntị, ọ na-abụ nwoke daa ugboro 7 kulikwa ugboro 7. Ịnwa daa kulitekwa nwa ọzọ, mana otu ihe dị mkpa ị ga-ama bụ kedu ihe kpatụrụ gị na nke mbụ, kedu ebe isi wee daa, ka ọ hapụ ịbụ n'ebe onye dara ka chi ya kwatụrụ ya. Cheta na na-agba ọkụ ụzọ daa ebube ọ dịka ọ nyụrụ anyụ, mana mgbe ị gara fụọ onye ọla ịhụkwa na ọ ga-enwuru. Ebule ọbụla lara azụ bụ ọgụ ka ọ kara kwado, ejikwa n'ụjọ daara enwe n'elu. O nwekwa ebe ụwa tọrọ ute. Ihe ahụ dị bụ oke dịkwa bụ ọgịnị, ejikwa ụjọ ama odogwu. Ihe ọbụla bụ ihe ị na-eme ọ dịghị ka a na-eme, ọ dịghị ka ọ bụ adịghị eme. Otu ihe ị ga-echeta bụ na ihe ụwa bụ a na-eme ọ dịka ọ bụ na-adịghị eme, dịka etu Mike Ejeagha sego ya n'egwu. Ọ bụ a na-aga ewe na-amụta maka na onye furu ụzọ mara ụzọ, onye mebikwana ọrụ ọmara ọrụ. Mana nke bụ na downfall of a man is not the end of his life. Ntị adịkwa. Ya gazie.